bịa KZN kedu ife unu na-emere mkpọta ebe unu na-eri nri gịnị mefa ị na-eri gị nwa beautiful cornflakes gịnị mee okay he didn't know all the heart because he dey hungry gịnị wee mee iwe okay wee rie heart one all right ha na-eme gịnị ha na-left at gị nwa ha mee gịnị okay ha na-laugh at gị nwa gịnị ka a na-akpọ laugh n'Igbo ha na-achị gị ọchị maka na ọkụ na-ada gị oke ị na-enye ha sign ọ na-asti ịchị ọchị okay ha na-eme fun of goa sị gị na ha ya afụlọ gị ọnụ ama mfụlụ gị nne na-ada gị ọkụ ọnụ alright bịa utoba ebe kedu ife na-eme gịnị mee Neto chukwu wee tinye ọnụ na spoon ya without even full if all the heart. Okay, without a full if all the heart. Okay. Or just tinye ya na ọnụ ya. Ọkụbido ida ya. Na-achị ọchị na ya. Na-achị ọchị ka ndala. Unu bụ ndala, ọ bụrụ na unu na-achị ka ndala. Unu bụ ezigbo ndala, gịnị wee mee? Anyị na-achị ọchị, Neto chukwu na-anye ya anyị side, na-asị anyị lụọ ahịa for ya nwa, calm me down. I see mba. What problem if they too careless? Okay, ọ dịrọ gị nwa problem na ọ dị too careless. Alright. Okay. Gịnị ka m kpọ gị bifo ibido kwa utoba aba? Okay. Aya. Utoba ene. Ngwa. So mom, Neto na rinne. Ona babu within ọ na-eri nri na-agba egwu with nri ka ọ na-egwu egwu ke nke o mere m egwu okay ọkụ na ọnụ ya anyị na-asị ya mee maka anyị na-nye ya warning ịkwụsị na-agba egwu ebe anyị na-eri nri ọ na-aba akwa maka ọkụ dị na ndị nri ọ na-akwụ Neto okwu na ọnụ ya okunu chọrọ inene ma ọkụ ya adapịa ile ma ọ bụ ọnụ zite na Malcolm sekpuru n'ala he didn't warn you go or anything. I warned you, but all just whether shut up there whether me warn ya ma ọ na-warn ya ịlapụ nwanne gị ka ọkụ na-adị ya ọ dị very very risky. If I be the very mean of the both of you as elder brother and sister. Kedu ka nwatakịrị a ga-esi zite ọkọma warn go ga-ejizi na mmiri ọkụ sola aso eme conflicts for this girl. Gị na-eji warm water. And again, iji mmiri ọkụ sola aso if no na pit of second flex. Ọkọma agwagwo ga-ejizi na mmiri ọkụ sola aso. Na ịchọgoro iji mmiri ọkụ sola aso ebe na from the flex ka ije eme ya ịgbanye obele mmiri ọkụ ime ise ya cold water. Ọkwa nna gwa gị steady. Iwe melụ nwatakịrị ya nni ọ na-ebe akwa na-agwa unu na ọkụ na-adị ya unu ga-help ya fụbalụ ya dịte n'ọnụ unu achịbi ya ọchị si ya na unu wọnụrụ ya obele nwa unu ji ahụ one wee tọ utoba aba na utoba ene shame on the both of you ana-akị ọbụla akụkọ your baby sister nwatakịrị itochagodi ndị ọgbọ gị na nchi anụbagodi mgbe eji tụ ime this girl
mgbe m ji tụ ime dis gị ezite ọgbọ gị na nchi abụrụgo grandmother nke gị bụ na ndị ọgbọ gị na nchi sef bụzi forefathers abụzi great grandfathers ya ka unu pụtara ebe a na-achị nwatakịrị ọchị na-etoje ka ilitọpụ nne gị before Mommy, eh you know, so two of them all must stay here for not deploying what in they must stay there before ị pụọ ha gọrọ gị ngwa gọrọ na ya gbaghara Bala mo, ezi Neto bala mo. Bala mo, ezi Neto bala mo. ọkụ niile anyị kwesịrị ịdage ebe a. ọkụ niile ị kwesịrị ịdị ya chinye aka gị enu ọfụma chinye aka gị enu ọfụma Neto jelie nri Neto go and eat Bala mo.